eso ndukwa no sere mo zo se apara roma chip mo di onye gari ye mo be nyo wa o sai ejeje nyo wa o onye gari ye mo be nyo wa o aya gari eso ndukwa no sere mo zo se azo roma chip mo di onye gari ye mo be nyo wa I don't have business. I have ejiege nyanwa ejiege nyanwa ejiege nyanwa onye gari ye mo be nyo wa o Grace o be ya wo da leji ma o akwa mo da leji ma ejiege nyanwa ejiege nyanwa ejiege nyanwa onye gari ye mo be nyo wa o ya mo da leji ma ya mo da leji ma ejide ga zo wa ejide ga zo wa ya Where you going? Ina na tuure ndị mmadụ ha chịrị ha bịa ọnwa ure isi ndị apụ ụzọ chịrị nwa were ihe chukwu ihe si aka Chineke bịa nwa were ihe chukwu ihe si aka Chineke bịa unu were ihe kpọrọ anyị aga m eju unu kpọrọ anyị ọtụtụ ndị ya kpọrọ anyị aga m eju gị kpọrọ anyị uche wee nye acha Like them say, engineer Iroko, anyone who is on Facebook, they are commenting on this one. Iroko, now share one. They are commenting, but they are share. Remember, Stako Small Founders of Nigeria. When you're Uchesko, Ejiege Nyawa, engineer Iroko, come on, I'm going to tell you. And I'm on Facebook, now share one. Now comment one. Ya will like it, you will eat it, but I need to share and then comment. Yes, sir. Roma chip one, you
Ugo Sinachi ejigire Central Mbo. Ugo Sinachi. Our president, Dr. Promise Ababana, Ababia, Ababanchi, Dr. Promise Ababa, Dr. Promise Ababa, Dr. Promise Ababa, Dr. Promise Ababa. Ozigbo, Dr. Promise, Ozigbo.